ịma na agwa m ụlọ ihe anya ala jibụrụ anya ala bụ na a na-agba chi ikwu ọzọ ga-apụta ya n'ọnụ onye pụtara gị ewu n'ime emecha a ga-egosi ihe dara adị ogbo chierigo okwuduga aka gị aka the CEO abịago the chief security officer the CSO Emagini Neighborhood Watch Ezekmo the CSO Emagini Autonomous Committee in Abudire in the president of Mr. Ekene Igbo Ezekmo dịgara ya bụ ọgwụ isi gbafọ biko wendidi anyị ga-anabata unu ka anyị nwee ike ifesiri unu anyị ga-anabata unu onye anyị na-anabata bụ eze mmụọ oyiro mmụọ nwa chifu omenu ike ndị inyi na-aga n'iru ha dị involved anyị na-anabata the CEO the chief security officer the CSO the chief police Ezekmo dịgara ya bụ ọgwụ the CSO dịgara ya bụ ọgwụ ọkwara ike onye egwu ka a na-eme the CSO dịgara ya bụ ọgwụ akaji ọfọ bere ọka the CSO the chief security officer the CSO you are welcome everybody to the CSO the chief security officer is in our presence iji make ihe a na-eme na-aga n'anya ya adịghị abalamba ọbụla na-aga n'anya ya iji gosiri na agba izugbo ọma aga ọ nara ahụ n'agha ebuchie the CSO you're welcome you're highly welcome agaba akwụkwọ onye nọ n'ọgbọ mmanwụ oke ite na Philip Kingdom onye nọ n'ọgbọ nnekwu mmanwụ oke ite onye nọ n'ọgbọ biko onye na-agba ekele izu ekele ibu ya ihe bụrụ ka a na-eme mmemme anyị ezetirigo ndị akwụnubi ọ bụla ndị akwụnubi pụọ anyị anabata ndị ọzọ biko ndị akwụnubi pụọ anyị enwee ike ịnabata ndị ọzọ biko ndị akwụnubi anyị ezetirigo unu ọ bụla ndị akwụnubi pụọ anyị anabata ndị ọzọ biko ndị anya ị ga-afụ anya furu ugo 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 onye gara uche na-akpọ gị anya furu ugo ọga Francis ojimoto eme ọgụ ojimoto pasị eme ọgụ nnukwu osisi agaghị eje eje anyị na ndị Igbo ọ bụ oche Lagos steeti iche ka ego moto a na-agba esi Lagos steeti abata ị ga-ahụ na ọ bụrụ ihe ụmụaka ụtọ mmadụ isi ọdụ Lagos steeti wee gbaa moto wee bata wee be witness ịwachi onye ụgbọ ya iji na special invitation at Emekara Ọkpara ị ga-ahụ na nnekwu mmadụ ka ọ bụ nnekwu mmadụ ka ọ bụ ezigbo ọdịda ogo esi Okofi Obinna Okofi apụta akpa Okofi Obinna ihe a na-eje ezigbo ọya aka ọ bụ Jine Francis anyị na-ekele gị onye apụnechi maka na nchi anaghị arị elu nwanne mmadụ abụrụ ọya ife onye mụrụ ntanta ya maka na ọ na-ahụ ekele onye ọma ike aka na-egbu ya anyị na-anabata isi gbapụ nọ n'abọ ike weta n'ihe ọjọọ onye mmụọ ka onye isi gbapụ
afọ nọ n'ọgbọ ọ dị ofe ma ọ bụrụ iyi agha gbada ka a si wee bịa ebe na ụgbọ ọbụla agbara bụ nwanne anya na ana ezigbo akụ anya na ana ndị ikpe omenadịkwa anyị ga-anabata ndị ugbo ebe ọfịsha ọ bụrụ ezigbo akụ pụọ anyị anabata ndị ugbo ome biko Kelechi Chukwukaraza the chairman committee biko anyị chọrọ gị ebe a tebụl Kelechi Chukwukaraza the chairman planning committee biko come over to the high table biko anyị na-ekele onye ọgọ mma anyị na-ekele onye ọgọ na Abuja mma onye ọgọ na Abuja mma ọnwa afọ gbara onye ọgọ na Abuja okpuru ala mmadụ Obe